production. Aye, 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 aye. All right, before we proceed, I want to announce to you that I, Patient Dog, I do hype music, shout out music, in case you are celebrating your birthday or you want your name to be mentioned or advertise your products in a music form. Contact me, patronize me, please, please. Igbo, kedu ife na-eme ụmụ Igbo niile na-enwere ife nji maka ya bịa na-asị m ka njụ ajụjụ onye ụlọ ihe na-agba ọkụ ọ na-achọ oke onye ụlọ na-enwu ọkụ ọ na-achọ mkpọkọlite ọnụ gasị kedu ife melu nji wee bụrụ okwu Fulani ma n'isi n'ọbụ maka na onye bi na biya na-anọwa mkpụrụ amụ ajụjụ ka m jụrụ nnụ ka anyị mụrụ anya na onye ndị iro gbara okirikiri na ọ na-eche ndụ ya nche Igbo na-anụgo ijiji ntị ike na-eso ụzọ ana niile ụmụ Igbo na-anụgo ụwa na news na-agbaghalị na ịntanetị asị na ndị a na fa agbaghị anyị okirikiri mana onye ọbụla gbachizili nkịtị ọ maka gịnị ụmụ Igbo anyị ka na-azọ taịtụl ndị manshọn na-alụ ndị filin steshọn na-alụ ndị hotels na-alụ mana unu elozogo na nya bụ ndị iro agbaga anya okilikili onye ndị iro nọ nso na-eche ndụ ya nche Igbo na-anụgo okwu nna m na-agwa m na gbogbo ọ sị m na Chukwu nyere gị anya na abụ iyi akawalụ ka inwe anya nke nọ ịmala ife bụ anya nke nọ foresight kedu ebe nya bụ foresight dị ị na-afụ ya anya mba foresight dị n'akọ na uche gị o